Ihe ejiri mara ndị Ọhụhụ? Ihe eji mara ndị Ọhụhụ bụ ihe kemgbe a mụrụ m n'ala Ọhụhụ na ala Egwuleleke Ọkaiga Nkwa Egwu. Ihe eji mara ndị Ọhụhụ bụ omenala, omenala Igbo. Ala Ọhụhụ bụ ala udo na ịhụnanya na-achị. Anyị na-echere mmadụ ibe anyị ihe ọjọọ, ọ dị onye na-evuru ibi ya ihe ọjọọ n'ubi. Ọ bụ ebe ahụ dịka obodo a na-amụta ihe. Ndị ọzọ na-abịa n'ala Nkwa Egwu bụ ala Ọhụụ, ha na-abịa amụrụ ihe ke nke otu a na-eme, maọbụ ịgba ekpe, maọbụ iri ji, omenala niile dị iche iche. Ọ bụ ebe a ka ndị mmadụ ndị ọzọ na-abịa amụrụ ya. Ha agagazi ndị ebe ha. Ndewonu. Kee ahịa mara ọfụma na-azụ n'ala Ọhụhụ anyị a? N'ala Ọhụhụ anyị a, ahịa ndị ọzọ dị. Ahịa mara ọfụma gba ahịa na-azụ ni, ọ na-ebido n'ụtụtụ zụgide ruo n'abalị. Ọ bụ Nkwa Egwu. Ihe ọwụna nọ n'Ọhụhụ, ọwa ahịa wa ahịa a na-ekwo ekwo, ọ na-azụ azụ na ugbu a. Ahịa ahụ wa ahịa eji mara ndị Ọhụhụ, ma ụmụ ahịa ma Aba, ụdị ndị na-anaghị abịa ahịa Nkwa Egwu anyị na-ahụ. So ọwa ahịa eji mara ndị Ọhụhụ. Ndewonu. Yes, ndewo.